Thank you very much. Okay, one more. Okay, one more. Okay, no. Okay, I second no. I said the not a carrots and I Short of family, which you believe in short. I saw project Obodoukwu. Oh no, when I want Obodoukwu, I go for myself. That's the going on. I got Korea. But now, I will go for that. And I booked a room on the Sarasara. Only day, I don't get me. When you come and give all more of my baby, I'm off my agar, many places. Yagata, whether I got a state house, Yagata, I got a select, Yagara, contested for president. I will go vice president, I will be president by himself because I am only, but I'm not a mine or down. So I did say, because a pretty game, but I will go to Rio. You know, watching on the skin up of prayer, you know, my book. Now, Kachide, and I'm more than now, it's a fire. And no job, I'm a wine and go through a winter. When you had the way, I'm but behind a who had a good, all the time, but I got good and you know what I did. At myself, when I had to go, but before I had a book, at my life, it was never for one citizen of this, that or not now. Newly executive chairman, okay, the legend. Nna m ukwu Igbo lọlọ nne m ya dịkwara gị na mma ndewo anyị bịara n'ụdị eze gị taa maka anyị nọrọ n'ọta ka Agbakwuruibe na-awa ji asị ka anyị bịa nọnyere gị
nọnyekwara nwanne anyị nwoke bụ oke izu oke abụ m onye arọ ndị izu ọgụ aha nwọnọrọ m Kristo bụ onye izu gọvanọ of Imo steeti ka mere ma appoint and sole administrator of local government so obodo unu ga na-ahụ mgbe ọbụla n'oge adịghị anya achọrọ nke ị mara na anyị nchapụ ya n'azụ maka na ezigbo enyi anyị ka ọ bụ na mbụ bifo elekshọn wee ruo anyị ga-asọpọtụ ya maka ezigbo mmadụ ka ọ bụ ọ ga-eleta Ideato North niile anya ọfụma ma nyekwata ndị obodo ugwu anya obi eze ga na-adị mma ma ọ bụrụ na oke izu oke agara anyị State House of Assembly ọ gaghị echefu ebe ozi maka charity begins at home. Nna anyị ugwu ebe ị na-awa ji taa Chineke ga-anọnye gị. Before gị kwuo okwu ezi ga-adị ihe mere n'ụwa ihe nji gbachie nkịtị ha na-ekwu ọ bụghị ha nwa ga-eme m introduce na palace a ọmụnwa ga-eme ha introduce mana politics ebugo m ụzọ bịa ya bifo gakwume ha politics enwere procedure eji eme ihe ọbụla a na-eme onye ji mee ala ka ha mee their presentation. Nna anyị ukwu bụ eze anyị ndị m chọrọ ịgwaghị ụwụ mgbe onwe na ịhụ na a kpọrọ mmadụ bịa na be gị mmadụ dị ka m soro onye ahụ n'azụ ọfọgụ dị ire n'ala obodo ukwu ogugu dị ire n'ala obodo ukwu enweghị m ike iji ụga na aghọ abata ihe a na-ejitụbe m ya bata ejitụbe m asị bata na palace a so mgbe onwe na ịhụrụ m kpọrọ mmadụ bịa kwuru onye ahụ n'azụ ị ga-ama na onye eziokwu mere gịnị ama m atụ asị ejighịbe m ụga na aghọ bata na palace a maka onye ji ya bata ihe a onye ahụ ga-eji aghọ ahụ wela ihe ahụ nwa amụrụ n'ala obodo ukwu nwa amụrụ n'ala ụmụ ume nwa bụ Udeze ọ bụ na-etu Udeze bụ onye ịmụ ọfụma mana nna ya ị nwere ike gaa amatacha ya mana ya ma nwatakịrị ihe ntị agba ya nwatakịrị wụ atụrụ ya and enyo na m ya nyokwakwa ya ọwụ n'ike ọwụ n'usu kama site na amara Chineke mụrụ n'ime ya ihe anyị na-ekwu okwu ya wee na ihe ga-eme ka anyị nwee ofu ụzọ ọwụgoro otu mkpụrụ ụzọ n'obodo ukwu ọwụ otu anyị ga-esi afọju akpa anyị n'ụdị nnukwuchi ibu anyị ga-agba ihe anyị na-ekwu okwu ya ele ihe a ga-ememe ele onye nwere ike ịga dọtara anyị ihe a ọwụ onye obodo ukwu gaa ije a ọwụ ọ gaghị adọta nwere anyị ọwụgodo otu mkpụrụ ụzọ anyị jifegodonu nke a maka anyị na-ene m anya onye uru ala winye ihe a mbize nọ n'uru ala World Bank ga-abịagwa iwuchi ya adọntịgụ na ọ ga-awụchicha mbize a were bịa echeta nke nọ n'obodo ukwu ma bịa lee anya hụ na ọ bara uru ọ baghị uru mmadụ ire nwa batara ji ya maka porridge of yam nse nke a bụ gịnị projekti ahụ projekti obodo ukwu ọwụ projekti sọgụnwa mana ọgwụnwa bụ isi jikọtara obodo ukwu niile gbaa gburugburu ihe a bụ nwa gị nwoke ka ọwụ ọya ọsọ agwa na ha tụgbu nwata nna ya na-esu adịba ịkwụrụ ya n'ukwu ihe ọbụla bụ ihe ọ ga-eme dị ka nwa ọ ga-eme ya na palace a ọ ga-eme ya aga m ejide wuli ya ọ ga-eme wuli ya aga m ejide wuli ya mụ ahụghị ya so onye ga-agwa palace a ahịa ahụrụ m ya so onye ga-ewetakwa another success in this very palace so a kpọrọ ya bịa n'ụbọchị taa ogbu sọsọ ịwa ji ma ime ka o rute gị aka ka o si arukwe na agụ ka amakọzi ị ga-asị akọkwara gị ngwụ nwa bụ nna anyị anyị eburu na-abịa n'ụkwụ gị taa o mere ihe bụ osisi ka uche dịka nwanne ga-eme gịnị eze anwụrụ Buko n'akụkụ enwere ndị nọ mmadụ ebuchi anyị mazụbasị mma asị mmọnwụ ahụ mmọnwụ ezuru ezugba ịma nnukwu gọọmenti hope webata otu ahụ ọ dịbụ nkọ dịrị n'itenọf dị mma and ọhakim so enwere development coordinator they decide ewu onye ọrụ na-apụta for any post n'obodo ukwu ezi nwanne is the vibrant youth enwere n'obodo ukwu na ndị ofe obi na ọganihu adịwago old and onye ọbụla decide na ọ ya apụta contest anything n'obodo ukwu bịa tụ ezi nwanne anyị nwe agreement ọ rigoro n'oche ga-eme ya na ya kwuru abịa ya ọgụ because ofe ụzọ aka ochie ya bata and ezi nwanne HK they decide but we understand with okay is okay
wee na-ayọ ndị Obodoukwu niile so unu na unu ga-akwụnyere okay is okay. Is somebody that will go and remember this place? Sure. Inye na ya mere agree on wiki fella because so fellow the youth will fight him. Oga mano with agreement with the vibrant youth of Obodoukwu. So anuma you ebe unu na no na any branch on na no na. Unu ga bombo ru ha na unu loto Obodoukwu. Be happy garo okay is okay na APC. Kambo unu ayana ze vote party and the vote one person. Iyan the vote onye putara na ilega ya ni ido ga vote oro ga ya chema party shi. Iyan the vote no okay unu no do okay. Ayan the vote maka no wonye APC but because I believe Inwere ike kwuo nke eji ibifu na sageta na asị weta aka gị kpụrụ handcuff and then we got like ya. So achọrọ m correct one impression. Ịma na ọmụnkwụ tobutere wee so onye Igbogiri onye mkpumkpu mmụọ ya wee so nwa ya ọkwara nwata o totere ohuru mgbe ọmụnkwụ na-etolite obere oge ya ga ahụ Igbogiri dịka ha nọ na-ekwu okwu kwuo maka ọganihu eji grade na ofu obi. Project ahụ project ọganihu eji grade ọ project ndị ofu obi. Ofu obi can never left behind in this project unless ma ọwa ofu obi onye na-amaghị ihe. Onye ọbụla nwa nwụrụ n'Obodoukwu nọ n'ofu obi ma ihe ga-ama na ihe ahụ project ya ka ọwụ project okay is okay. Ihe ahụ project Obodoukwu ka ọwụ. So isi na ndị ọganihu eji grade aka na nka maọbụ ndị ofu obi amaghị eje aka mara ya nke ngwowo onye tote emegide ya toro ibe no champions forever all champion aga ịlakwukwe na ndị ọzọ nwe ike na champion. So achọrọ m correct that impression wee na-echetakwara Obodoukwu enwere impression Obodoukwu ga-correct. Anyị egbuo n'ịma ihe na-eme n'obodo anyị. Unu le anya ya ahụhụ enweghị ụzọ anyị si ala, onweghị electricity, onweghị progress ọbụla na-abịa n'enyi gọọmenti ya bịa Obodoukwu. Chineke wepụtara nwa amadi a ọ ya onye ga-lead to the new government. Anyị nwere ike ga kpọta ihe ahụ a na-agbata n'ọsọ. Onye ọbụla bụ onye Obodoukwu should sit up. Enwere ihe m na-ahụ na-eme na be anyị a. Onye kreto ite a na-ata ya takụl, onye bụ ite ka ọ bụrụ mmadụ a na-agba ya ụkwụ. Obodo ọbụla na-agba youth ụkwụ anaghị akwụdo. Ị ga-anaghị akwado onye ọbụla Chineke mere gịnị gọziri. Obodo nwee ike na-eme gịnị na-aga n'ihu. So project a wụ project Obodoukwu ka ọwụ. Ọwụ project okay is okay. Ọ ga-enye mba aka ọkwụrụ ame gịnị pa. So biko achọrọ m ka Obodoukwu wepụta onwe ha. Ndị aghụghọ amewe na gịnị ha aghụghọ. God bless you. Eze Agbakwuruibe II the General Assembly Port Harcourt branch in a special way. Chief Samuel Obodoukwu with the chairman home and abroad the General Assembly. I na-ekelekwa OTU Lagos branch in a special way. Ojaka ka anyị ekelekwa ụmụ Mbachu II in a special way. I na-ekelekwa Eze
much. Why on, because why on? As I was saying before, I'm still under existing protocol to observe the following persons for their financial support through this year's Yearly Yam Festival. Ikenga, and the Mabra family, and make a level of preaching. And can encourage you to go to the church. Kasan, Naneme, Engineer Kenjika, hey, our Gane, Amaka, Chief, but you want to come. Everybody can have Hula. Machako, Achabadike, but you're body. Whatever Menada. Ikenga amazinonya mbo Ikenga lenum ngwana ana me check na bus stop ihe ebe anyị na pop ọ bụ chikote bus stop ama maka ọwụ. God bless you. And because I recognize the part that you are doing in a special way. Also been one of the financial of this year Yearly Yam Festival. And today you are going to take a considerable of preaching. May God richly bless you. Even again, God bless you. When again, Injima, Naga, Hiya. And also passed in the party PDP. Last year, I'm going to just more, but I just moved now, but you can't give more now in town. So you can't get candidate party for House of Assembly under PDP. Who are one of the candidates of the party for House of Representatives without federal constituency. And I'm the party I used to go some of our former elite party chairman, our world chairman, Obodoukwu Arabia, the Vice of Arabia, and then our party I used to Arabia, Monishi Ideato People's Assembly in Abuja. Actually, can let me know the new the Bible of a good cause. I follow my eyes to be a new one. I know open but just in the patient, I had no one I did not apply here in COVID. So, we but all to go to the job. People that can use the to carry child and they make only cash if they can carry child. So I can't have one for sale. I'll bring in you. I got bumble.
on I who get to good governance. One line represents the by put on her, or two of the other game, or the dinner band, and the bosom and the father, and the bosom and the bosom ordinary. What you only have, I will do the code. An open line responsive government, okay, so reduce so here, Oboda, rise over the coast and Lambo, and majesty. You think that the caricature after the tools on, he will tell me now. You think that the caricature go on Nigeria, one any negative, I gave there must be justice, equity, and fairness. A couple of justice, equity, and fairness. Those are and the aim of born on the mambo to eating the line on the Michael Lopper and so on and so forth. And they treat people with respect. But not what they do, and a message that they can do without you. Malego in Nigeria will repeat. I'm one of them to the southern Nigeria. You to southern Nigeria. So you don't know your obviously an opportunity to partake in which they can show and that is why we only talk apart from representing work, making good laws and defending our people. That think what has it open idea make a Nigeria who could be on the altar of justice and equity. I can make table a referendum and say let our people go. I got to watch one of my Makobola John Jones, Ekelange Majesty, Kelekwa Papa, Lekeno Okura and Wagi INS Arabia. Is in a joke with you, there's any politics. When I was a bump, who he gave me go. They can now you cuckoo, now you want one dead PDP, Popular. Did you ever see Nigeria State House? Nowhere. And then DC, the people Nigeria. There was You can't make that up. You just did that up. You're welcome. No, then Obodoukwu language, you pick one, you are eligible to pick one here. So far as you are son and daughter of Obodoukwu, no matter your language, so far as you are Obodoukwu,
Majesty Namoso New says that BG of Obodoukwu Omuwayo Obodoukwu Mjemo Nuzano Numo Aramasunu Nile Biko Denna no Iberem Nana Manunu lanya elina larzi ma wokoro onye batala benna ona ku 2 o'clock ya na agba ka gbara lawe bo siri were lọta benna ya kwa ajụjụ anyị ga-ajụ onwe anyị nwoke ne
Gịnị kpatara otu a? Whatever thing I am today started from Obodoukwu. Onye unu na-eke ntị n'olu aha mbụ Kalistus Ifeanyi CJK Chinedo, nwa amata Obiakwụ. Family na-abụ na ha nwere ego ma ha kpọrọ ọkpọrọkpụ na ihe eji mmadụ eme. Unu lee anya chi n'isi ruo n'ụkwụ, unu ga-amụ onye mụ m nọ. Esi m na family a na-anaghị atụ ụjọ. Esi m na family ịma ihe. Adị nke wee ji okwu, ihe bịara akọ ime ewe ịgwa ndị mmadụ nke wee ji okwu. I've been coming 20 years. Enwere ndị wizi ha batara palace ahụ taa, ọhịa ụra bịa tụnyere m. Mana asị m ala nnarụ ma chekikwe na enwere nga o si were bido. Emere nga o si were mekede bido. O tekwa anyị nọwara ọ ga-arụ ma ya dị njọ na-aga. And don't let yourself as an Igbo man, we are a pride son of Igbo man. Wherever you are, congratulate yourself, Igbo. Yes, sir. Obodowe ebe ha na-anọ, ndị ha nọbe hụ ma na-eri n'ala. Ọ bụrụ na anyị na-ezu ozi, ọ bụrụ na anyị na-agba egbe. Kama anyị ga-eji waterproof bịa, anyị na-ala ala ikpuru moto n'ala. Ọ bụ eme ihe dị na ya. That is our problem. But I am going to get you one in your Hey!
Thank you very much. Kenya. Yeah. Mbara barago. We come and let me ban. Everybody come go. We come. So what here? So what here? Mbara barago. One fuck up the man. Mbachu. How far? Thank you. Thank you very much. Thank you very much. Halfway. Halfway. Thank you. God bless you. I am Oyibugo. I am Thank you very much. Anakopada keba. Thank you very much. Pick up on Haka. Give them a round of applause.
in a special way. For the financial support towards this year's Chief Johnson, will be joined in a special way. And I have to see my One day,
Yeah.